ụkpana okpoko bụrụ m ntechiri ya. Ekele m ndị ọkaiwu Kenneth Okonkwo azala akwụkwọ ndị nke Peter Obi dere Kenneth Okonkwo na ọ bụrụ na ọ chọghị ka Peter Obi gbara ya akwụkwọ iji njeri naira 5 tie ya aka n'obi maka imebi aha ya chigha n'ụlọ ọrụ Channels Television ebe ọ nọrọ kwuo ụbọchị 8 ọnwa 6 afọ 2026 na Peter Obi bụrụ onye isi n'ime ndị ndu otu ndọrọ ndọrọ ọchịchị NDC na mpaghara South East ala anyị gụnyere Onyema Ugochukwu, Okwesili Eze Nwodo na Chike Udenwa riri ngarị na ụdị na ndị otu ha chọrọ ije ụlọ ọgbakọ etiti House of Representatives nde naira 10 n'otu, ndị nke Senate 10 nde naira 2 n'otu kwa n'ụzọ mkpuke wee kwugha na ya bụ ebubo basị asị. Ihe ndị ọzọ akwụkwọ edemede ndị ọkaiwu Peter Obi chọrọ n'aka Kenneth Okonkwo bụ ime ka ụlọ ọrụ ọbụla gbasara ya bụ ozi gbasara ọzọ na Kenneth Okonkwo ekwuola na ya bụ ebubo ụgha. Ịrịọ Peter Obi mgbaghara na ide ya ede na ya agaghị ebokwa Peter Obi ebubo ụgha ọzọ. Ka otu izu ụka ndị ọkaiwu Peter Obi kere Kenneth Okonkwo maka iji mejuo ihe ndị a gatara. O were anya na Kenneth Okonkwo asịla ka okwu bụrụ n'ụlọ ikpe site n'akwụkwọ ndị ọkaiwu ya dere Peter Obi, n'agbanyeghị na Honorable Obunike Ọhaegbu kwesịrị ịbụ isi akwụrụ kwaba okpu n'ime ndị akaebe Peter Obi agaọla ụkwụ na aka na ọ bụghị ya gwara Kenneth Okonkwo ihe ndị ọ gbadoro ụkwụ wee boo Peter Obi ebubo dịka o si bodie ya nwa n'ikwu na ya gara iwere ebubo Kenneth ka ya si ewe nkọgheri na ebubo ikpo. Peter Obi kwuru na ya na-agbara ya akwụkwọ maka inye ya ohere ịbịa n'ụlọ ikpe kọwaa ihe ndị ọ sịrị na ha bụ ihe nzuzo ya matara maka ya n'oge ya bụrụ ọnụ na-ekwuru ya dịka o si tụọ ọnụ ya na ya ga-eme ma okwu nwa anwa pụọ n'ụlọ ikpe. Ọ bụrụ na Peter Obi ekpegbuo ego iti aka n'obi Kenneth Okonkwo ga-akwụ ya nwere ike ghara iru njeri naira 5, mana Kenneth Okonkwo ghara ịkwụ ole ọbụla ụlọ ikpe kpebiri ga-apụta ịnụpụrụ ụlọ ikpe isi na ụdị ga-apụtakwa aka ijigide Kenneth Okonkwo tutu ruo na ọkwụọ ya bụ ụgwọ. Ọ na-abụrụ ya bụ nga maọbụ mkpọrọ. O nwere egbu nwa nkịta anaghị ekwe ka ọ nụrụ isi mkposi. Ụkpana okpoko bụrụ bụ ntị chiri ya. Abụ m Chukwuma Ogbonna, mgbe na-ekele gị maka isonyere anyị n'ozu ugo nke a. Sonyekwa echi, ma biko mee ka amata ka isi hụ nke taa n'ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.